Oh, yeah. Hey! Aya! Ma Simon, di Christiana ka ha na bia no na nke mpa Joseph. Joseph nka he ma. Garaga gwa Simon na Christiana na bia ehi no lo ha. Hey! Ozewu kwanu. Onye ka Joseph ji we gbali bia na bem. We na mi gwem, akpọ mama ya. Mama na tabakita. Ke weji mekwa, silima gaji me. Ole shoporo ni. Ta na kutu ta. Esi bo silima gaji me. If you say anụrụ m na Simon no we am with Christiana. Agara wa nke ndị woji, ọ ga-akpọ ndị woji bịa pụrụ party say. Ora arụnwa. Nnekwu silima ka ya eme. Mana bịakwa Joseph, Papa Joseph na Mama Joseph. Mmadụ na-agba ife va na-eme n'ụna ọ dị egwu ịmụkwara ma ihe na-akọrọ gị fe emebisigo nwa abụ Joseph akọrọ ndị moment Joseph bịara mbọsị a wee na-enyo m n'ebe nna ụwa okotori igbo agwara gị agwa ga mụ ihe nwere ọdụ ogologo agwara m ekwu maka ife nya bụ ife na-eme m ibele ime ihe ji bịa nga na ka ngwa gị o nwebere ebe m chọrọ ịga beta kwa ịhụrụ nke m nọrọla m ga-eji anya m abụ akwụkwọ nwa nne akwa ịmụ na ma ihe chọrọ m ịga shiri ka m ga shiri na m ga-eshi egwu ego m igwu ilo igwu ilo ọkụ ga-agba n'ụlọ ata ọkwa ifo ndị a dị mma ịkwapụ